Oyama, ezigbo mgbọtọ. Ewuchibo Chukwu lekirinu n'odogwu. Nnukwu ọgọ ya na nwunye. Odogwu na-aba ntị ka na-aba ji nne. Ndị ebe a nwee ihe nri n'ala na-eri. Amara ọgaranya adịghị n'arụ. E mere aka akọrọ gbogbo onye ọma bụkwa nnukwu alụsị. O mere. Ekwe anya na akara ụwa bụkwa na ọgba njene. Ayo. Wamụ anọkwa m. Awa igwe. Ibiri gị bụ bịakanụ. Odozi akụ bịakanụ nsọnụ. Nwa mụ na mma bịakanụ nsọnụ. Aya. Awa igwe. Ije nwoke bụkwa mbikoro. Ije nwata nwaanyị bụkwa mbe. Ọdụ nwaanyị ka ọ na-adịwe ka ọmụmụ si n'ọhịa. Ugwu nwaanyị bụ dio. Aka mere eme nwa mụ na mma bịa. Alụsị dị ndị egwu ma nne m bịa kedu oyi. Ngozi ka m na-enye gị ngozi ka m Odogwu buru mgbada buru ọfọ n'aka na isi mmanụ ịga ọgwụ ebi uwe odogwu na-emesiri ike Chukwu kere ụwa agọzigozi agadi ofu ga-eribere gị isi akara ezi omume edogo n'arụ ma marakwa amara ugo chara acha anaghị echu otuko ọkpa anaghị echu ọkpa nne na ajịrịja ụdịga ma na aha akọ nwa ego n'ọnụ anọ m na-atụrụ aja ma ugbu ala odogwu atụrụ ala ma ugbu ọfọ okwu ekwuru nwa iyi okwu egwu uche ọfọ na ala ebekwe o wee bụrụ akọ mere eme Asanjele egumo oko abalekoro Asanjele egumo Asanjele egumo ayaga